abia muyaka agaga entertainment wamo ne jelosi namu eda namu Yoba chukwu ko delege mma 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 No we live in you go boy Amo be fine agege Wo single achali nkwake ya ogwu na magolo na miloku no ne bumbe aba leno bodu ni nweli moto yemesere malo pagaba obodu landlord loki the landlord bulu tenant ena ya kwa ni kwa ndibe wuta onye mele mmanya na no nya na muamu ele je miti na biya onya na bonya yo onya bonya yo don we risi na madu wan onye bi okobu na mesribulo melora na no onye na muamu tata no jo baga O mesi nwe moto O mesi nwe machine O mesi nwe baskul O mesi nwe wheelbarrow Nge bokwa asele O nwere ba na sita na asele Nwanne muzovi so onwe gi Tova kidiki ibe gi o Given jikwu egwu a See Yoba chukwu o delege mma ema ni ochigi o delege mma ika diki ibe gi iga nwa hole na no bodu ndi nweli moto emesiba nwele okpa gaba na no bodu nwele baskul emesiba nwezi kaba nweli ogwane ma no no na seta Wana anya na neta Wana aka na lọta Mana ọbọ ọkpa ka eji kwụ lọta Ibe njikwa egwu a Si Yoba chi gị Ka ọ dịle gị mma Maka obele nwatakịrị Akpọrọ Chinedu na eze O tebulu visa South Africa Onye lega n'anya ndelele gele O mesi tinye visa ọzọ Ya bụ visa Toki n'anya ndelele gele Onwe gbagide mbọ Na mmụdọra na m Mgbe ọ ji agbanwe bụ mbọ Kemalibọ na ebe na-akwa Chika lowa na kwa nebeligi Wani mubo nwa nwoke Wani mubo nwa nwoke Kwano nye jabamba Ike kwe ka anya lie mu Chukwu samba Ike kwe kulele memu Chukwu samba Ema nota laburi na Nazi kwali wheelbarrow Nazi lolugbo Nazi be farmer Nazi palenko Nazi kolumili Ema pota n'obu mbos Onwe kwasi abaro Nwe kwati ego Mbosi na kolu yiva Ya beke market days Oba lutega
ọ kpọrọ papa m ọ kpọrọ mama m eji m obele ego n'aka ya bụ nwanne nne ya unu ga-etieli m ego ka m pụrụ Ọnịcha Ado ka m zụọ bido material gbasa n'obi ibezili ezi gbasa n'ọbụ ya na-agba mbọ n'ọbụ ya ka na-enyela aka onye na-agba mbọ n'ọbịa ka chi na-emeli maazị nwapụta Ọnịcha tụba bido material ebe ahụ ka o si nweta ego wee na-abụ obodo oyibo ya bụ Kotonu ọkwa ịma na chi aza gị ebele ya bụ ibe nji kụ egwu ahụ ọ bụ na ịnọdụ ụtụtụ n'ehihie n'abalị na-ajụ chi gị ka ọ dịle gị mma na ezigbo ekene ebe chi ya ọ sị na chi Emeka dụtọ na chi aza gị ya ebele aba Jọba Chukwu ka ọ dịle gị mma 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 ọgwụ ịmala ego Toki a ya bụ ego visa o tinyere na Toki o jere obodo oyibo ịmala elili eli ma ego South Africa onye nwe emelibe nina ọgwụ ịmala akara aka na-ebe ọgwụ anya mesiri bụrụ onye mmele kịta nazi na ubele mmego ndị ilo ibe onye katara ka onye melichi ya Chinedu abụ onye na-edu ọnya edu wandọ ọ sị nwere ekene ka nke nne papa ya abụ mmiri Chinedu papa ya bụ Mr. David o abụ mmiri Chinedu papa ịma na ejiri ọkụ ọla dị ejiri alata ejima Mr. David n'obu Chinanya nwa Mr. David nwa gị na-ekele gị papa mụrụ Chinedu n'abọ Chinedu si nwere ekene ka ekene mame ya aka David onye ọra m etiti onye ụmụọrọ mụ n'ọra m etiti mama mụrụ Chinedu n'abọ ka ọ na-amụ Chinedu a ịma na anwụ na-eke mmiri nọ n'ezo ọ bụla okpotokpo nwa obe onye na-asụ na-abịago ọya ka mụ Chinedu nice mụ obi ebe anya gege nwanne mụ na-ekiri gị gwa Mr. Nice egwu ma ọnụ ya dịle gị mma alụa ọ sị nwere ekene ya bụ Chinedu ka ekene daba nwaanyị ọkwa anya bụ anwụle n'ebe anwụle ga-emelive ọsị asị onwere na-akụta na asịle gbalụ onwe gwulu gbaba mbọ ka ibe gị enye tuye mmadụ gbagide mbọ o nwere ehe ya gbata akụchi ile ọrụ ga-akụchi n'anya na-egebo ebu ya
asị nụ na-agara n'iru na famili unu n'anya na ọbụ asị n'anya na unu ya aga n'iru ka nke na anwụle adachi na-edube mana obe obugo ọgwụọ onye ọrịa mana m ya na anụ anwụlidea ọbọ iyewu abịanwụ ya ka osi ngọla kanukwu aka ya ọ na-eme maọbụ na ọ na-emerụ ọ na-eme maọbụ na ọ na-emerụ ọ na-eme ka nje ekene na uche ya toluchi na-edu n'afọ na ọ bụ ya nwụsịlala wee bunye Chinedu nwee nwụra ime mene Chinedu nice eze ọmọgọ na Kotonu na chi ga-azago gebele na acha agbalị gị ọgụ abụ onye n'igonya oyimuo uche nwunye Izuchu ọ bụ onye Asaba na ọ bụ ya na anọ ya uche nwunye Izuchu ga-ekene Izuchu dị gị ka ọ bịa egwu na-egwulube Izuchu Chinedu na-ebe akwada adọ nne na nna ya na ya nọ na-ewute ya Chinedu na-ebe akwada adọ Chinedu ndị jide obu gị aka ndị nweli ndị dị sole Chukwu Chinedu ebezina ịma n'oke ịba akwa ọ na-ekwute isi ọwịwa Chinedu dela akwa nice mana o si n'onwero na Chinwobe ịma na ọ na n'ụlọ ya ọgwụ a evi na nwere ọdụdụ chia na chuli ijiji Chinedu nice anja nwere ekene anja ekene igwe ya bụ Ndụbụeze ya bụ igwe fonu niile onye mụza mụbanye wani ya kwani anam je anigwa anemye emegwenia ariza ni anamu oke bụrụ mma anamu namu Igbo niile gbanọkwa n'ezi ka anya dị n'elu ọva ịgbadebe anya iwe onye kwere gị na nkwa ka ịlụ ọrụ anya gbogbo olu gị iwe ya bụ iwe o kwere gị na nkwa maka na agwa ele kwani ya bụ dibia alụsili niile kwani ya na-eje ọgwụ anigwe anị anamụ Ndụbụeze nweze anụ Ndụbụeze eze ọhịa aka m ọ si nwere ekene ka nkene akwụnwobe n'ọzọ ụbụrụ ọgwa Ndụbụeze nweze anụ ya melibe njemala akwụnwobe Ndụbụeze na chi ga-azago ga-ebele mgbaji ọba Chukwu ka ọ dele gị mma Ọba Chukwu ka ọ dịrị gị mma ọba Chukwu ka ọ dele gị mma Ọba Chukwu ka ọ dịrị gị mma ọba Chukwu ka ọ dele gị mma Ọba Chukwu ka ọ dịrị gị mma Ndụbụeze nweze anụ ero maka Bosco nwa mama Ndụbụeze na-ekele gị Bosco ọbịala nwa nọ ya dele gị mma ọ si nwere ekene ka nkene mana ịja mmanụ ijikwu ego ya bụ nke si na ihe dị n'ọga n'udo nke si na ọjọ ọkụkọ eme ọgọ nke si na n'ezie maka onye dịka iyi nwata Igbo osu onye dịka iyi ọgwa Ndụbụeze nweze anụ ya na-ekene ha ibe mere onye dịka iyi gọvanọ Edwin Starman ka ọ bịa landlord n'ugbolu Edwin
you doing a scam man, and the best and can never. But no, which you do not say, Yabian Mubeka na, that's a mocha never. Even minute you need to nice, when you milli. The best as soon as I can. Can't can be car with ya. Odokuna China. Oh, you must stay too. Chibi car with ya. Abba, you will live in an yanam. I am boss ya. More than I had a good. Every win an yanam. Oburo Belefi. Everything will laugh me. Mana Mavroye, Ebian Row, Onimo State, Jibika Uzia, Onimo, there's a more gonna China. I know even a man to Gaza, not that project can lay. I even do Bodia, and the Mujanam, if you know a Melia, I am in a Ria, I am a Yaga Cana. You to buy it, I need like a lady. Jibika Uzia, you will live in an yanam. Jibika Uzia, Onimo State, you. Aloha. The best as well like an Kakana Mother Approach, Yabu Reka, Onimo State. Oyimo State, China called a Batakia. Mother Prochu, Dureka, Oyimo State, you. There's a more gonna China. Dureka, Dureka is Yakam, Dureka, Yabu Mother Prochu, Aloha, Oban to better my son, Yabanam. You, Anigua. Anigua, Aniapadikwa of Duraka, Runa Mendo Bessa, Babia Koje Tununu, Aya in a Luya, Unu Bulevian Anam, Manapumanu Konobia, Mama Furunu, Unapatamuro Nigeria, Unu Yelemaka, Duraka, Ayabuke Puyemu, Ngwebuyana Bomo. Mewaro kunje tiegu mada brochugu na dureke ayo kamuna yo wiva kankeli ya kogwa ndi kune ndubeze tuto na ndubeze onye mu ezumezu kwani nwanne mu nwanya mama mulu ndubeze alo na mulu nwa yela aka nwe ya mama oji nnaka August na nwa John nja Endu beze nekeleyi August na John nja nna teje kalisia obala tule dibia Eze makazubika ten Mwa yewe azubika ne yade azubika ten Mwa yewe obala tule dibia Give a man as will be 10. Yes, my catch a log back. Good those who met when your boss is in the book. Okay, but they are them, Aloha. Yes, my catch a million wokoto. Yaba Pumalog one, I am was a mobile. Here, million wokoto. Okay, one day are there. Apumalog. One in the give visible. Onya buleri ezigbo gunaho ya bụ nwunye okoto ezigbo tokwu mama mulu chemelia ekene nwebe anyị enwe kama yala ire mena ekene nwebe anyị enwebe ahịa mosu ire mena ekene onye mmeli Kanja nwala kana Kanja keniwe chukwu church member Kenya koda baka ke ya church member de gomma
ibe mene church member mbosi bulewu n'ihe eke ịma na ịgbali m ego isi njebe ihe eke ka ndị etieli ga-abụ ibe onye melike eji egwu onye ọ bụ church member eze ọmọgọ na Kenya aka Arabia money muda egwe onye mmịata nna m Kenya kịdakpata aka gị aka Arabia money onye mmịata nna m Kenya kịdakpata aka gị egwu anago Kenya Philip ọkwa ndị obodo oyibo elele nwita mba alịka nwanne m jewuluchu ike dansa o nwere nne ya lọbịa n'ụlọ chunwu ike dansa anyị agba ọsọ tata na negi beze nwanya anyị agba ọsọ na negi beze nwanya odogwu a eze maka ka na nwa mfụtụ kelido n'odogwu ibe mene kelido ọnụ ha aka na nwa mfụtụ eze maka da Arabia na Kenya ya bụ ada church member ya bụ chi na-asala anyị okwu ya sago m ụgwọ agbalị mụọ gubele megove adịbechu ya chi na-asala anyị okwu ọkwa chi na-agbala anyị ọgụ a bụ onye lego onye chi na-asa okwu mana ọ bụ Chiedu Nice Chiedu David onye mụdọra na m ya bụ ekene nwanne kenere Jọba Chukwu ọkọ dele gị mma Jọba Chukwu ọkọ dele gị mma Jọba Chukwu ọkọ dele gị mma ọ dịle gị mma n'ihe wa wele ọ dịle gị mma ike nwe ezumike ya echichana na ndụ gị ibi isi ka ya na tụmọdịa egbe egbe n'okpokwe n'isi ibe jusi nwere ekene ka nkene dọghị ya Moses Nzedigwe onye mmịata nna m eze ọmọgọ na Kenya Moses eze mmile nwilo na Kenya ọgwa Chiedu David na-ekene unu n'ọdị ọmụma eze mmile nwilo onye mmịata nna m Kenya kịdakpata ka ọ gaala ngadanga agụ ogbenye ile ji abụ ọ gaala ogbenye awala ọsọ ka nje ekene azụlike Daniel ọfọzọ ịma na nweta chọba nke ya n'ụwa kpọkwa ajọ nwa aka ya akpọ nwa taa mana mgbe sitala afụ ọ nwere ọkwa efụlụ onye olugo mgbe ijiri ibelibe ọnụ ụwa karịa ajụziba ya akọ asị na dị na-ajụ otu n'ịdị n'otu ego eze chi na-agbalị ọgụ mkpachi emelia nwata chọba nke ya ajọ nwata ya akpọ nwata eze ọmọgọ na Kenya maọbụ ebe anya ga-ege kwanne mụ na-ekene unu ọbanye ka na kwulegwu a kwanne nwata kele Mr. Nice onye mụdọra nna m ọ talafuri nne ya nwezi ekpele onwe dị hapi wesị m kwa oli ekwu ka okene Chukwu ọ dịrị ọbelecha ijele kasị manwụ geje ya egede eze bosi n'ogidi ndị mbosi riwe ọbụ eze bosi n'ogidi Papa Chinemeze eze bosi Emeka eze bosi n'ogidi eze maka ọnwa na Charles Wan ọnwa nwoke malụ maka nwaanyị ọnwa ọkwa nwa pụta ibe ti ya onwe ego ọnwa
ọgwa ọnwa pụtiri etire onwe ego ọnwa ya chali swan ego dị na mma eze maka ọba na-ekwebeli mmadụ kacha ụja lụọ ọrụ a na-abụrụ otu ụgwọ anya ọba na-ekwebeli ndị na-anọ Chidimma dị Chidimma bụ nọọsụ a ọba na-ekwebeli ya bụ chinka nwere anya ile mere nwekwebeli ndị na-anọ Chidimma dị ile mere nwekwebeli iko nja elebe agwa bụ n'ogidi Chike lọ Joseph elibe ogbefe ego dị na mma eze maka si ụbọra abịa oko landlord ndị Ọnịcha do abịa oko landlord na ya de ema n'ihi yeluchi gị nke abụ ko yemeliri na chazago ga-ekpela abịa oko ọma alọye ibe mere ọma alọye ọma onye mbụ osisi ọma mazọlụ ndụ n'ọmọ ọma alọye eze maka Chinasa Deko ọ nọ tere ya bụ na Ọnịcha dị ebe abụ ka ọ dakpataki ya ibe na-eme kwana kiri bụ nwa bụ ọnya Chinasa Deko onye mbosi izi alụ eze maka Ọkịja nwanne Ọkịja nwa mma ma Ọkịja ndọ ya tele mma Ọkịja pawa ọzọ nwa Chinemeliba Palati Gbamagwụ Papa Chukwu Emeka obu na Osoike mgbagwulu Palata n'anya nọ na-emelimu Papa Chukwu Emeka Papa Ugwuọma Palati Gbamagwụ onye mgbosi izi alụ Palata na n'oge ka mmego aka nli aka ebe ọya bụ ego Palati Gbamagwụ egwuru na n'oge ya dị Chinedu Palata onye subere ụla Palata pawa anya ekene n'Ọchọmma ndị obodo anyị Ọka Papa Dumobi Ọka bụ Ọchọmma onye ebido Ọka anọ ya dele gị mma alụa jiri mere ka m ga-ekwu gị Ọka Ọchọmma onye mbosi izi Ọka eze maka amụma na Obi Papa mgbe ejima amechi onye amụma onye amụsa amụbanye onye amụma onye amụsa amụbanye onye amụma onye amụsa amụdogwu onye amụma ka m bụrụ na egwu m ka nnaba na ịga ka nje kene onye ọbala tụle dibịa Chinonso Nochie ala na-azụ nwa na ịga omelobenye ọbụla ọganyala ibe mkpu na-alụ n'anya na n'ọba mosu ka ị ga-achụ gị ọsọ ịgbakọta tie n'aha Jizọs ka ọ bịawa na anyị ka edi n'okwu ọnụ Chinonso Nochie ala na-azụ nwa na ịga omelobenye ọbụla ọganyala Polu molomolo ndị melibe njemali n'nso Chinonso Nochie na ịga ịma n'ibe oyeluchi ya nke abụkọ omeli ya anyị mali molomolo onye mbosi izi na alụne ka nje ekene ka wunda ikechu obe luo ịma na ọ nọ n'Ọka ebe abụkọ ọ dakpataki ya Ọka bụ isi obodo niile Ọka akpụlụ madebe ka e nwee le mma sụọ bịa
ọka bụla ebedebe ka enwela ebe gbagba n'ubi n'ọfịa ọka bụla ọgwụ ka enwela ọgwụ pụta na-enwe liju afọ ọka bụla ego ka anyị nwere ego nwegolu ive nwelia ya ka ebe jibulisi obodo niile babụ kapital oge ebuka n'ọdịa ka na-akọwa Ikechuo Kawunda nke imelibe njebi ọka Kawunda daalụ o nwetara nye mmadụ iwe onye iri akọni ya Chinweze David Okechi onye ọcha Chinweze na-enwago odiri isicha alụa Chinweze David Okechi onye mụza mụba gezi maka nwanna o ji ego obodo oyibo nwanna onye mbosi ezi enugo n'egwu yọrọ maka Chinweze nwanne Chinweze David Okechi onye ọcha ọgwanya ka mụ na-akpọ olugo ibe mene nwanna ibe mene ndị izi nwanna gezi maka Ebuka Ọnụmba ya bụ ọchịla ọzụa ya bụ ndị na-enyere maka ibe mene Ebuka enwe Ọnụmba ọchịla ọzụa onye ka aka ozi odogwu onye ogologo ibe mene na akonzi onye ogologo ibe mene akonzi odogwu maọbụ ebe anyị ga-ege n'ọbụ mbụ na-eti egwu a Yọba Chukwu ka ọ dịrị gị mma Yọba Chukwu ka ọ dịrị gị mma Yọba Chukwu ka ọ dịrị gị odogwu Yọba Chukwu ose na-egbu n'eze anya Yọba Chukwu agba ga-etiki n'anya ndege mbịa mgbapụ Yọba Chukwu ka ọ dịrị gị mma ka ọ dịrị gị mma Yọba Chukwu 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 ka ọ dịrị gị mma laisi na-acha azago ga-ebele Yọba Chukwu ka ọ dịrị gị mma laisi gburele emego ndị ilo Yọba Chukwu ka ọ dịrị gị mma ọbịala nwa agwali Chinedu Yọba Chukwu ka ọ dịrị gị mma eze m ọgọ na Kotonu Yọba Chukwu ka ọ dịrị gị mma Yọba Chukwu ka ọ dịrị gị mma Yọba Chukwu ka ọ dịrị